chekwa mbala ga mkpụrụ okobo ya ga-awe nwa agha ọkwa nwa agha bịa nwaanyị gosula ka ife ebe oyibo ebe a na-ere tomato ka ebe oyibo n'ime ose mana wafọ ya owo maka Chineke nnọpe m otu m tụtọrọ ọkpọ ntọ gị na ya hụta were makpọ gị anya wara na-agba gị ihe ohihi ị na-eri ọwụ nri ihe ọwụ nri ha ọpọrọ eji ya ọwụ gbakala gwụrụ agwọ ka m gwazie gị ihe awụ ego m ka m jigote ya ọmala onye ọmụna ya ihe agwa m ya otu ahụ ara na-apụ nwaanyị ọhụrụ na ọchanja nwaanyị a na-akpọ ọgana express ịhụkwa ya bụ egwu cheke ike ọnwụ isi na-awụ onye ose na-aṅụrị ya kpọrọ otu isi eme ndị bụ na ọkụzikwere gị nne ndị be anyị ọkụzikwere m udelisi agba ncha maka Chineke mpe m nga ntie ihe m ga-eti agbakọrọ mụ na gị nga nwụrụ gị mkpu n'ime akpa wara na-agba enwere m time adịghị n'ọkụ iwe time is against me o kwesịrị ịdị against you na afọ ruo imekwa mpịtọli agụ nwanne ne maka adịkwa m eme ekpere m na-eme ka m gwazie gị second missionary drop ka ime ngwu park no dey threaten me who are you na afọ ruo nnozi ebe anyị ma abụọ ọkụ na-esi ibe na-akpọ who are you na afọ ruo m ga-akịtọli gị mpịtọrị ga-atọ gị vam ị ga-atọ mva maka Chineke amachiri gị ote te na-esi achịrị paracetamol nde mche gị n'ọnụ long overdose ata aṅụ ọwụ anụ ọjọọ mụrụ ogolu dere isi ka isi siti basikụl onye ụta dere na-enweghị ike izu unu chịkọlala ụmụ ya zụọ ha ka mmadụ ọ ga-azụta dị n'onwe ya ma zụwa gị anụ ọhịa onwere ka ịkparị my father ọnwala m ga-eji gị kwa ozu nna akparị ya ọfada m ga-akwa gị ka ozu mụrụ gị mmechi ọnụ nwa dị fada iwe fatherless child ga-ajụkwa ibe gị m na-emefe na ọcha nta mechi ọnụ melogu ka ọbụla ife na-enwe m iwe adị m na-ewu iwe ọkụ ejiri m agbaga mbele na abụrụ m lido na afọ yoo atụpụfọ m na-emecha anyị si ebe a awa si ebe a tido ụgbọelugbo gbọgbugbu ego si ebe a tido mgbakulie ihe ọrụ ị ga-eme ọ bụ jide ajụjụ ihe ọrụ ị ga-eme what must to kill a man egbukwe m go echekwe m gụ ka oyi echege m gụ kulie ị na-achọ ihe na-emebere ya ọnụọcha kulite m hụ gị anya ị na-achọ ihe na-emebere ya ọnụọcha eri ọ gwara gị nwunye ogologo ọ hụtawara anụ gị ọnụọcha eri m ga-agwọ gị ka abacha ị ga-agwa onye m ga-agwọ gị ka abacha taa gị ka kanda were gị mebere ya elu ọmanọ chidogori ịhụla gị eji gị ọ ga-anọ 75 ma ọ baa ya mba ọhụ ọ ga-anọ lekwa m nonsens lekwa imegara ụgwọ onwe gị nna ozie my bọnk na-abịa etizere m ọda who are you what are you feeling like damn you Igbo n'ụkọte position na anyị onye ọwụ Chineke ọkpụrụ ọkụ mmadụ teto ya Sabina ekwuru m ekwu sị nne mụrụ gị ụgba aka nwa Sabina iwu dị nwoke ka ewu nwaanyị isi m ọwụnụ agbọbịa ha ka gị n'isi ụkụtụ na gị bagala n'ime ọja arapụ Igbo ụmụ agbọbịa ịbịagote ihu ọkụtụ ha saa pụọ gụzoro n'ọkpọ na-ama arị onye ebe a na-ere fuel gị hụ ụmụ agbọbịa ha bara ma ndị nga akata aka ha ma ndị nga ụzọ eji ha niile eguzoro na-ele anya na-ama enwere onye ga-ata ịgara ha na ngwa ahịa ha agba ụka agbọbịa ha ka ihe makpụrụ n'ime ọja bịa nga arapụ Igbo abụli ahụ na elu ọwara na-agbago ndị mmụọ fọrịrịgo mmike chekwe ịkpasa m gị anwụ onye ṅụge ile m n'ụta mrụ nwa agbọbịa ọma nwa agbọbịa ndụ ụka m nụ mliba n'ime ọja eri gị na-ebeka dị n'eze iwe agbọbịa ọ ma ị chọrọ ime onye ṅụ gị anwụ ọ nwa gị nwoke ọ ya na-aṅụ anwụrụ ahụ nsogbu nwa gị azụzụ ga-aga n'ọzọ ụmụazị m sọmara n'ọzọ ure mmiri chukwu esi mmiri ha mmiri chukwu ka m tapụsịrị ha nje ekele ụwa ụmụazị na-enwedị ihe wụ njọ nwa nke m ga-aga ịṅụ Igbo ọwara na agba onye ka ọ ga-eji aṅụ Igbo nna ya aṅụdụ nne ya aṅụdụ
ya pụtaba ịṅụ Igbo wara na-agba ya nwa eyighị nne eyighị nna ọ ga-eyi onye nwa m zụkwụrụ ihe ọma were apịa mpịa were kọledị chọkụ ote dere ha ala dee gbuo eche ihe ya tu ezimahụ n'ọzọ ịgaha mma n'ime nwa m ga-aga ịṅụ Igbo onye ka ọ ga-eji ha agaga n'ọdụ gaji tinye ga-akọba onye ka ọ ga-eyi aṅụ m anwụrụ bete ime ke ka nke lekwe nga ohu tọrọ ka shi debe isi ka siti basikụlụ isi basikụlụ nna ya nga nke ohu tọrọ nga abụliga anwụrụ ọkụ elu ịbịa nga abịa agba m cross road question gafukwe mọjie ọgbatere ewerela ha anwụrụ wee ga m confusion n'isi gafukwe ịgbapụrụla ka m kpebiri gị ụgbakala gbajugo abụọ hei ajọ nwa so were banye ya nga ka ị nọ nja a na-ekwusị ịnọ n'ime ọhịa jaa nna asụ mba na ọwachi na-agụchitere gị ama m na ịbịara nga nwa mbekwu ka ịbịa nga akpọsa onwe gị onye ziga gị ndị agha mpụ gị fụrụ ntụtụ taa na ị ga-eme m ọbara mgbali elu ọkwa nne o fopụ gị efopụrụ m gị ọgụdụ awa ọkụrụ gị anụ ọhịa akwa ịbara mkpọtụ injin ọka imecha gị gwazie m mụnwa njin ọka ama m na ya atụ ebe ama m mụnwa njin ọka ị ma na m ga-atụ ebe a gị mana m ga-atụ ebe a Chineke nna amaga m ụma kweta mgbe nwaanyị na-ese m ka ya shipụ ụmụ ka ya shipụ ha ka ya nye obodo ahụrụ ka ya gba udo ahụrụ ụmụazị apụsịa mgbe egbe ha n'afọ m sa ha mba na future is bright lene future awụrụla black future hapụ bright ọ ga-awụrụ black amụchita amụọ nsogbu nye m oberekwa aha gụgbuo ogo mgbe nsị ka aba ihe ga-asị mba sa ga-abịa awa aha nna m sị gụọ ya nsogbu lelee ya ihe wetara gị na ndụ m ga-ewepụ gị gọchanja ga-aga agụ skuulu mụọ ahịa ma ọ ka esi eme ihe bara onwe gburu gị ga ebe ahụ mba ozugbo ị na-aga awegara m ọchanja gba m ha nwụdego ndị gọọmenti abịa echie ego mapụ were randa abat chie gị n'isi rụọ ya were pentie ya moto na-agba gị n'isi nwa obodo ha ka gịnị papa obere ife na-enwe m iwe adị m na-ewe iwe ọkụ in the midst of time na m chenjiele gị ka ife ọdị ọwara na mana ọ fụghị obele ebele o akwụnyegoro m gụgwa na mma o maka m ịtọ gị vam enyekwa m dị n'usogbu o ka m enjoy with this thing with my tie ị na-abụ iti m kanta motion mana ọ fụghị o ị na-agbakwa ụta nkịta ebe na-esi ebe a pụọ ọ bụrụ ha chọkarịzie m ganya na mma what are you feeling like damn you egusi ejila aka ya gba onwe egusi agbala onwe aga m egbu gị taa ụtalị agba m ntana ngwazie gị na o nwere dị iche akwarala anụ ngwazie gị na obosi na-ele anya n'ifu oti akwara anụ nana ọfụghị o agụtọ iji afụghị o nana ọfụghị otara akwụgoro m ugbu a na mma a na-emezi ọdịzie ka mmazi ife ọ na-eme dọsụgba m ntana ka m chenji ego ka ikweta na ọ na-eme who are you ị ga-ada m vam aga m eri gị wom ọkwa ihe vam anyị ga-ama onye mụ na gị na-abụ anyị ga-amazi mbe na-abụ nke nwoke ngwa ụla nwoke iji egwu anụkọta m bịawa amụ onye ma street boy ka nwụ onye street ka nwụ anọ m sọngwe hụ mma gị sọngwe ka ọkọsọ sọngwe m tụtụ ka m bịa ihe abịa hụ gị ama m na ọ na gị nọ ale gị na-asị m na gị na afọ a ka m mara way forward kemgbe m gwachara gị nne m gwara gị no reply no feedback from you kọm afọ a ka m mara ma way forward maka mara ọnọdụ m afọ a nsogbu dịkwa nsogbu n'otu ole nna gị nna ngwa nna m gịnị mere nna gị chọrọ m nna m chọrọ gị n'ụdị ole nna gị chọrọ ka mụ na ya yia ọ chọrọ ka anyị nwee mmekọrịta nwoke na nwaanyị ka gị na papa m yi ya gịnị gị chọkwana ọ sị na ọ ga-enye m ego na ada ahụ m chọrọ ego Amaka eze hapụ gị na gị chụrụ mpa m gawa iji oke nwoke eme gịnị
ile ihe anyị na-afọ na iji white ọ kawala na iji eme gịnị ego nwe nsogbu gị ichef gị na ụmụ afọ so na ọpara mmadụ ka ngwụ and nwere ala mpa m chọrọ ire ore ya na-anye m shake kpa ego mgbataghala ịmana plans nwere for you baby ledi m anya na mkpụrụ anya gịnị gị hụ ga bright future ego gbataghala once there is money I spoil you ama m na like ime isi ọrụ business saloon me mepere gị gị dị oke Onyema ịga that's what I keep hearing. I need money. Achọrọ m ego legodi isi m. I need to make my hair now. Amaka, cool down. Ego ga-abịa o. Believe in your man. Oh, onye nwaanyị kwere na enyi ya oke ga-eru promised land. O ichiru promised land m. I na-eme ya cool down. Cool down na ahazie ihe ahazie. Oh man gị ka ahụ believe in me, Achọkwanụ gị o. Achọkwanụ gị ma no. Achọrọ m ego. Ego ga-abịa. Allah abatakwa na spoil you. Money is not my problem. You just believe. Ihe nụ ka believe. I'm your man. Believe in me. Enweghị emegano. Enweghị emegano. Papa kpọrọ anyị. Papa. Ele ihe ọzọ mere n'ụzọ ana m ele otu m chiri mechaa ọnụ ele nga m gara emere m ihe ọjọọ otu esi mba kama ụnụ ga-anwụkwa ọnọrọ ndụ ụmụ nwoke ibe m ga-awụ ụdị ihe dị ka ọnụ baiga ha n'ime ha were the last drop of their cover nye nne onye ọwa ha ga flush ọnụ nyepụ ọnụ na mamịrị mana nne ọnụ kwụkọtasa anyị pụshi ọnụ m si ya mba ya amụghịga m ọnụ na ụnụ ga-aba uru ifucha ya wụrụkwa otu ahụ nwaanyị ahụ jiri udo jide na mbụ hụ na ụmụazị agada buru ya hụtara m ụnụ gbalaga ili ihe mere unu ga-eji atụ ka m nwee high BP nwa obere aha Chineke nyere m na-emekwasị aha m na-ebuild up my name ka m nweta obere aha n'obodo a m nwere aha m na-agwa ya n'aja emere m ọnụ ụnụ ka m sọ ka ndị nga anyị si asị emere m ọnụ ụnụ ya wee mere m ụnụ gịnị Papa ha na-ekwu na ịba n'obi m na-ewe m iwe ubi m gbara ọchịchịrị mana oge ewe m iwe na ịkpọ BP ahụ iji Bpless ịma ihe kwesịrị na anya gị na S achere ogbu ọtụwara ụkwabashu gị bara akpọ BP maka na BP wọ ya ndị big man politicians iji ya onye gara ya Dangote ka ị na-akpa aha amamihe dị mma ịmakwa BP mee gị na ịwụgo the richest person in the world ị na-aka akọ BP papa kele Chineke gị si ma si nwe ha afa inwe so one makara onye asị Paul ezingo ugbo na wode na ya jese ya onwe na ya ịlasị papa gị kwukwa na okwu iwe dị olu ko ndị ọzọ ị na-ekwu asị no mụ na nwanne nwoke agburu mmadụ na-ekwu onye ara awa ihe ngwa na-agbaga asị wa ọtaprata that is na what for you wait gbakwara ara o always get no maka my senior brother na ngana do fam doka share nunu papa you go the messed up the messed up if you na itete no tota wa get ten stroke of cane pia ka chayike ime kwa mpeto leage do yavo mpeto leage ikote na nwanyi gi mana aga no piwe ka ikote na nwanyi ho nwanyi me chaga na nwanyi me paga na amalo ga ngodi eba Obìnrin prakwatule na prakwatule o anyway otu o siri dịrị m ugbu a ebe ka m na-ekeza sị ka ịkparị ndị ọwa ha mmadụ biko achọrọ m inye ọnụ anyị ya akpọla m nwanne m nwoke nọ Lagos achọrọ m ka ọ na-abụọ bara onwe achọrọ m ka ọ na-abụọ ga-abụọ biko ka ụnụ ga-abụọ mara m ihe unu ga-echi ndụ unu emepụta ayọ ka nna anyị ka mara ma ọ ga-abịa bupụrụ m ukwu arụsị na-abụ bugere m unu Lagos anyị ndị mmadụ fewe ọnụ ebe ha ọ ga-akara m mma na anọ m ga-efe ọnụ biko mba papa hapụkwa nke bụ ebe ya mụ eme akwụghị ụta nara emeghị m ihe ndị ndụ m eme ịma na achọrọ m ịwụ driving take mba tanka ndị wale eme importer and exporter of fuel chewo the driver every fuel ga China
USA and Malay and Dubai. Exactly. Now we there here. But that's not change. I'm not gonna for Amalo. I want your money. I want your money. You will resist yourself. What don't you mind? Thank you, Lam. Thank you, Tokrela. Even if you get me wage, thank you, tanker. Because if you give me wage, you cannot wage even the tanker tire. I will make you fair, can go to the block of it. You want Iganya tanker. A little Kumanza, a lenga ones that got back so quick break. The two ones that question you wrote it. You might be question in the Nacha woo. Maybe I didn't get an organizer. At the Megan no put tie and done age a pump. Get more tigan as soon, me met my cage. Cage, Diego. Oh, go for Anambra State to one and blame me. Blame the money order. Let's have a garden bridge. Ya would issue one. Ya would issue a rug around about Nishi. Repent yellow by a motor. On your motor and Tamoti Mona, one is a lot of a share church man. Gega earlier. Upon San Mago Bridge, Nishi, Bubuli, the Giga Humri, Botoquasia, Ibunishi, Carishi of Piora, and when the mood issue and no more for the alamgo, or take an anthem show tear up from Grania. Ewi Yaqua. In Anya Tanka, and don't bone a tanka, fuel Mungo come back by the end of the Oh, this should say, was a like a game for my future. Papa Bulega, now. In a fair honor, I think Tanko did. Always born. But when I'm not on again, he or but a humble. What did he with it? All on Nagi, only on land Nagi happen like it. It happened. All of them. Those are the good mansion, a bina. No, too long. The window. Every follow me where I know can I do la does. Oh, chicha! Ye back on me. Fresh up one jibata. Macachinic cream like bang and poof. Okay, really mean. Worry. Otra tama posasimo. Hey, imagine. Okay, Namdo. What are you telling me? Imagine Oti no ba. Oko to get men go care on body shala. Kele say an obaliala. On a boxers again, not all channel boxer, or channel was. Or mother say woman. Because so Muru hit long with a hand catchy for Quarago boxer. A come and say, listen, more babies. Up a time young gets now. It's now 100 catchy for Cosa. Mbemcha no hand cage, he chasing it. Chilita will ever want my draw so. We broke do the cargon and wake we. Bracuku, cuckoo, bracuku, bracuku. No more for the Qualam go. About your buggy, eh? You big boy, no. Oh, a away how much? But I'm bugging now, I tell me now. Mandela Fele, all I buggy. Pilot, I am not with Angli, Mamma Gas school. Pilot to catch an echo, I would play a life. It's a ring plane. What are you? Okay. Humble Batana. I can you talk happy about it. I can you talk. Oh, to you, ba. In last 2 years, I hear I want to go move to time. Let us side the grave one up one day. 4 feet. So take so now, boy, Iguala to Igui Granabo. Okay, book. I want to go for a Berona boss. Medge, I don't know about Medge. At the Bogo, Demonian cause the GMW. On your garden to the ones that goes away and I get on your warm up here. Yamla no down on my son on all comma. I've been a get to me, I want one prove Bemba. Get to thra. No, she be a hack robo coina. Cause I got to go one side. Baga bushri hage bush and me couldn't do so. Ndo call. Nda usanda ne men call. How do she ane je kohi? E kurogu koegi na we bado tufuogo. Ano jeri. O ma ji bego gbapuru na ha mmiri. Ha lọta ọchanje otelu. Ndị niile na ọchanja men market. Ha na emebe ọfụma. Mana gị go ọchanje ihe gara agbapu owo ntị. Mmiri ga-agbapuru m eji agbapu ogo ntị. Ala na ga-agbapugo ntị otelu. Ofuru anya ha agbapu ogo anya Chineke akpọla m gị ọkụ. Owu m ọnụ. Ari ebe nọ no shiri ga-atụta ime ọnụ. Bịa nga hụtọrọ m ya. Ga wuru arụsị. Ọra akọla abụọ si hụtọwa ya nga pụọ. Ekwesịrị otu ejegbu na akwara eduguzo ọnụ. Ndị mmadụ bịa nga akpọrọ ọnụ isi ala. Ụkọta ebie isi ala nyere ọnụ. Mma at least a na-eweta ọkụkọ. Awụ na ọbara na ahụ. Ekwe m na-edi n'ọwa arụsị ikpe ike. Akpụ ụnụ mmadụ. Brief illness. Maka Chineke kere m n'ọnụ na-abụ. Ọ mụ n'ọnụ n'ụmụlọ nụ. Akwụkwọ dị ụda adị. Wụtọ gị That was there now, In 2 weeks coming now. Why not? But I don't make a blessing to go. I don't know about I lose wine. I lose wine. I get present responsibility. In 2 weeks time now. 2 weeks time. You. I put an Otana Maka or Malo.
Alo pasanga. Ayo kisi kita blender gini. Imagine. Hey! Ntaramahụhụ ka Chineke ọ dịkwa mma n'ebe m nọ. Ichiri ogbe ahụhụ abụọ si. Ogbe ahụhụ abụọ si kpara ka ukwu na-abụ wụsa ma ha na-ebe m n'isi. Kuku, kpara ka ukwu. Kuku, kpara ka ukwu.